You know where you are? This is Nollywood Pictures TV. Nkareka wansika Nkareka manyama wansika Adansika Ashemana maka Nkareka adansika Opinsika Ada Ay adansika Nkareka manyama Nkareka manyama Ashimana maka Manya mwelo bioma Nkari like yake Imani wero zinsoku Obesi love ake Wane Imani jabego Nkari mwakwaro bioma Awara kwansoku Wanyama Nkareka wansika Nkareka dansika Mwopinsika wanyama Nsika sadi Anamaka Onyaga challenge ya Ada wansika Ada wansika Lekwe, maka confusion. Lekwa no wansaka, lekwa confusion. Ejikwa no yo man ya we busara yebu. Makime bweya, osigando mangege. Nkole achora kwa nuso, bikale kana ya nacho. Ifo kwa chuku nanya biko fikidele yaka. Agoni we suwaduli biko babara ye. Wow, twa. Ada wansaka Speak lekwe maka confusion lekwa no wansaka lekwa confusion
ejikwa no yo man ya we gwusara yegu maka imekwe Oyoo you can patro ma kala já chega mesmo. E like ga. Speak le. Wele luwala. Igre speak le kwe. Utsom. Oyoo. Mo wadu ne itugire me ha. Ogana som. Na obum ga ha ki be pan. Ogene mem washa. Wele luwala. Itabuevo. Wele luwala. Gile malimi. Ibi alo tutego gakacha etelo obodo. Okema. Ndege imere. Admo. Utom. Biakele. Ndege nu na akwado otutu egwu nwa. Unu jekoje ete. Ihu egwu anyị na-arị ha azụ bụ sọ bụ n'ọbụ. Anyị tegiri egwu. Oyoo mara. Atomo gege. Mgbe ọ bụrụ maka ego hụ na anyị na-amụshi enu gị ike bụ shọbụ ya dị egwu. Utom. Oyoo. Ebe m chọrọ gị merụ. Gịnị bụ ị chọrọ? Ibe ọbụla m chọrọ ije merụ m. Oyoo m gwa nọ mma. Egwu am na-ama eme gị na-edekwa m n'obi oyoo. Ị ga-emerụ m. Ihe ị chọrọ eme. Ugiri na ka na oge adịghị. Oge adịkwa gị. Oyoo. Temer m egwu. Come on, Dikeh. Speak le. Biko, so, obia. Mago yobo, dirai, mago yobo, dirai, mago yobo. Music at the Ngayo. Dirai. Wayo, uwala luwala no. Magi, Una kwani goro buru maka ni na ka mbo ma mi metoro ya o. Una jo su fu onye ocha chili ya na azuru ko mo ro. Lata mo. Gere kimi. Eshi mama o. Amara m na esha gaga. Estere obu mpa anyị nwụrụ. O nwetele go onwe enyi. Mama ndo. Ijego meje gbata na ọgwụ na gị nwoke na-ere ọgwụ. Gịnị mere? Ọ sụrụ na anyị jere ụkwụ. Mama. Biko. Jide onwe gị n'ụgwọ. Enwere m egwu m na ndị otu m jekọ ya ka ete echi. Anyị techere na m egote n'ụgwọ ọgwụ. Ịnụgwọ? Biko dịrị n'ụmụ kaka. Dịrị n'ụmụ na anọtụghị m na onwere emere gị biko. Mama ndo.
confusion. Nekwan once a car, lekwa confusion. Ejikwa no yo man ya we gusara yegu. Makime kweya osigato mangege. Nkori achora kwa nsobu. Bikare kana ya na chuku. Ife kwala chuku. Bye. Onye kanke. Ah, nai obu nkoli na eku. Ibialula. Nai ala. Asem ke bia fuma ego na ebu nji. 250. Ozu. Nna ya ka ịgba ịmọgwụ ka m weje na mama m kaka. Ijikwa ego? Ejighị m ego na ịnụ m ọgwụ n'aka na-emeche na emewetenu gị ego. Ihe m ego ara ọbụ ka ịbanye. Ihe m ego nye gị ọgwụ. Nna ya kaka emelenu m ihe nne biko. Ihe m ego nye gị ọgwụ iji azọpụta nne gị. Nna ya nụ m ọgwụ na-ama ewetenu erikọghị m ego ogu kaka. O nwere ndị meje esulu ọgwụ. Kaka biko biko atachilekwu ogwu ke mkpume kaka nụ m ọgwụ ka m nega mama m biko. Hai. Aka na-ewetara m gị mmanya ka igoro enyi. Ị na-erezi mmanya? Etetere m enegwu kaka goro m na-achọrọ m ego nwụcha kaka na ọdụm ọsịsọ na oge adịghị m aga. Ndị ihe iji ego eme. Eshi adịghị mama m. Eshi adịghị mama m ma ndị na-ere ọgwụ si na ha anụkọghị m ọgwụ. Na ha anụkọghị m ọgwụ na ọ bụ na m ewetaghị ego. Ọkwa mfụta na-achị gị bịa soro ndị ibe gị jere ebe ọkụ na-acha n'elu ka ije akwụkwọ ihe na-ata ike agha ị na-ata. Espikilekwe na-eme ejekọ gị agba elu. Teogori nke bụ mmanya. Ejekọ gị m agba elu. Anọtụghị m mgbe ọ bụ. Ọ bụghị nọọ maka egwu na-achụ gị maka ebe ahụ ọkụ na-achara nọọ maka nwa nzuzu a gị na ya na-ezuzughere n'ezi a. Oge adịghị makwa gị, oge adịghị ma gị biko nụ. Nyere nne m aka na oge adịghị ma gị. Nke bụ eziokwu ka m na-agwa gị. Ọ bụrụ ọrụ ịbịa ebe a bịa rụwara m ọrụ. Iyi ijekọ ewe m n'ọrụ. Ewegoro gị n'ọrụ. Imekwe o. Were na m anọ ga adashie m gị were na-erekọgị m na-ere n'ipe ezigbo mmadụ eka. Asawa Ekene o. Bịarịgide gị ọrụ. Eyi bịa rụwa. Amakwa m ya na-akpọ nka ọ bụla nre ya. Ị chọrọ ibido kịrakịta. Nwunye onye dị. Mana nwa ọchụgha a ị na-ediri iche ihe gị na ya na-eje. Ikem o. Wee bi nọ alatavu ome mbịa chenji mekwa mama ahụ. Ọ dị ka efere afọ. Ikem ike gwụchara m. Ịmahụmata nna itechere egwu nweta nwa atikiri ego si ka m weje nwoke hụ na-ereri mama ọgwụ ka ọ gbanye anyị ọgwụ. Anụ m nwoke ego na nwoke ya dara ego si na ọnụkọgụ m ọgwụ na ọ bụ nweta ego ọnụ m ọgwụ na ohu m nyere na-enye bụ ha iji viriden. Rịọ m nwoke rịọ nwoke ajụ na ọnụkọgụ m ọgwụ. Wee bịa gbarụ jegide na nke asa nwaanyị hụ na-ere ihe eruo m kọwachara the woman mechite n'ime ebere si m were ọrụ na nke mmerụgide na-anọ ọrụ ewerekwe m ọrụ mara ihe o meretụrụ m n'ọnụ asị ewere ego nọ ga m si m were ego ọrụ kwụma m ụgwọ ọrụ m na-arịle gị kwụmakwa m ụgwọ si m were ego rachafụ ọsọ jegide achara jeje gotere mama ejeghị m na nke nwoke hụ na nwoke hụ dị iwe o bukpọrọ anụ nka rịọgide nwoke eleghị m anya n'ihu nwoke jụ nne emela ozugo mama erigo m nri o jiri nri ngwa jee ka iweta nka ka ihuke m ọkụ ịnụgwọ ihuke m ọkụ ịbịa ka ishuche me mama eshi jegide ka ipiote nri hafụgị speak lekwe m hafụgị hey emeteghi m ihe dị ụwa m hafụdịghị m soro onye m nsodoro onye achọrọ m ka ịghọta ma achọghị m ọhafụgị na achọrọ m ka m jee chọọ m ego ka m lete mama m enye ma na-eshi adịghị anụ nwanne m nwoke obere ego ka o wee jee m Ọnịcha jeje zụma nwa asha ọ bụ oke m hafụgị biko echi m lile arụ nwaanyị asa ọrụ gịnị gị ịshọkọla obolo afọ ịshọkọ gị n'ụlọ obolo
Oyoo man na-arụkwa ọrụ na nke asaa bụ eziokwu. Mana ego na-akwụ m afụghị nwa ụwa. Ego pere mpe. Okwe mana m na-elete mama m anya. And anyị eri nri. And am ego ọgwụ. Achọrọ m ka m jee obola afọ jee nweta ọrụ. Ọrụ a ga na-akwụ m ego gbagotere. Ka m wee nwee ike lete mama m anya ọfụma zifu nwanne m jegide Ọnịcha biko. Mana ekwele m gị nkwa. Ọkwa m kwere gị nkwa. Ekwele m gị nkwa na m ji achọta obere ọrụ. Na m ji ebido ashwa. Mbido ashwa, nzido ashwa. Mkpata ego na-eji ngwere eleta edo onwe. Ọkwa m kwere gị nkwa. Oyoo ma aghọtakwara m ihe ịkọwara. Mana ihe mere nge m na-eche adịghị mama m. Onye mere m chọrọ ka m jeje regide ọrụ, nweteghere ego, goteghere ọgwụ, goteghere nri. Biko, aghọtachuele m. Achọrọ m nje chọta ọrụ. Friday, Saturday na-eme alata. Nlata na m na Oyoo ma anọdochere. Monday na-eme alachigide. Erozekwalele ịlụata inwekọ gị ebe. Maka ịlụata ijere ite egwu. Itepiere egwu ije ebumandụ bunu. Inwekọ gị ebe m. Oyoo m gịnị bụ ị chọrọ nụ ka mmemme? Gịnị bụ ị chọrọ? Gịnị ị chọrọ ka mmemme ka obodo gị Oyoo m? Enweghị m onye ọzọ. Achọghị m gị ije n'obolafọ. Ije m obolafọ. Ụmụ nwoke kpatara ego ma narị m gị. Gịnị bụ ị ga na-awọtachi nụ? Ịhụkwa ma na confuse ga-adịmakwa. Confuse ga-adịmakwa n'etiti m na ego Oyoo m. Oyoo m. Keme ekpo men. Oyoo m. Atamangege. Oyoo m ozugbo mene na-anụgọ ma m ikwu. Ata. Oyoo m speak. Ata. Oyoo m ka speak. Atamangege. Mama, una batana? Mama, wana cha kocha bomba. Non. Hekwen, so bad here. Hi. Ola nwam. Amakwam na ebe nwa nwa ikpo gi we ga na like ya. Honestly, ebe ego gosim. The place mama, seriously. And obi dimoto. So bad here non. Mana ifukwa na nduka nwam. Ba from here. From my very old Tunisi, but even na moto here, from here, so much and gi Lucy, because from here. So bad here, non. Mama wana agbatala anyị mmiri si na ofo yebo bụ n'moto na-apụ. So mo afili na oji so moto na moto ajidi so o ko ji so moto yota. Non biko. Papa no na kunu zuike. Mama fuka na mba na agbo so isi aka ni agbo so ka ni lego. Seriously. Because kona matakiri hapo nangu. Kwani nani na kwage? Afu ya bụzi apụ n'anwụ. Apụ n'anwụ. Ngwa. Ka anyị nọ ka ije zuo ike. Yes, ma'am. Okay. Mama wote kwa kanti liga kasa to. Kwa ni fedi mimi je zuo ike ka sape. Ada wansaka. Brother, sigakwa.
Mama sị na m bịa gwa gị na nne ya Edo. Nduka akụ nwa m. Nna biko enwe ike na-eme m. Aghọtazikwa m. Kezi nke ọla mma nwunye gị na nwanne gị nwaanyị sizi ka unu jee mkpagharị ikweghịzi eso ha. Na mbụ ọ na-abụ unu chọọ ije mkpagharị unu nche solu wee gaa. N'abalị onye ma na aghọtazikwa nke esi anọrọ onwe gị. Mama, ọ na-enye nwe gị nsogbu. Nwanne m nwaanyị na nwunye m bụkwa ụmụ nwaanyị ka ha bụ. Oge ụfọdụ ụmụ nwaanyị na-achọ ka ha nọrọ onwe ha iche kpaa nkata ụmụ nwaanyị kọwasịrị ụmụ nwaanyị. So nsị ọbụla na mgbe ọbụla mụ na ha yiri ga hapụgodo ka ha na-agbụpụkwa jee kpagharịa sọsọ. Nwekwa ife na-eme. Nduka akụ nwa m ị na-emenyezikwa m okwu emenye o. Ọ bụrụ na enwe ihe na-eme n'ụgwa m ka m bido na ihe wee chụba ewu ojii biko. Enwe ka ọla mma nwunye gị asị wee kpasuo oge iwe. Mba o. Ọla mmakwa. Ọla mma na ezigbo mmadụ nwatakịrị enwe nsogbu. Ihe nwekwa ihe o mere m. Nduka akụ. Enwere ife na-eme m. Nya ka m kwelu ka ị kwuru. Mama nwe ihe na-eme nna o. Nwere. Ha na-abụ nwe fọjọ dị na nwanne m nwaanyị kpọrọ nwunye m pụọ sị ka jenegharị anya ngara iso nwe fọjọ dị na nsogbu adịghị akwụ ya sịkwa nka njụọ ka mmalụ. Nna bịa o nwefe nchọ ka imerụ nkịta ilute nwa ha agba egwu nke a dị ọcha ụbọchị ahụ fụ gị nke onye isi ha dị ezigbote ọcha achọ nke ịkpọje ebe mma afịa biko ọ bụrụ na imeelụ m ya hapụzife mmemme gị ọkwa ife nchọrọ mana mma gbojiri ama mbefa Otegho nwekwe m bidoro tegide egwu bidoro mgbe m dị na nwatakịrị. Asịkwa m maka na ka isi agba egwu ọ dịrọ ka efe mụtara nwa odoli ya anya ada nwa nne o nwere ebe m kwesịrị ije m ga-abịa ka nnaba o degede oyi Nduka nwa m. Nduka akụ nwa m. Nduka nwa m ọma ofu nwa nji egbulu uwe efi kedu ife ọnọdụ gị adịghị ọmụ mma nna ị nwere nke na-emekwanụ nne gị ọkwanụ ma ọ mee gị gwanụ m biko nna ahụ ụmụ nwatakịrị nwaanyị m fụrụ ụbọchị kemgbe m fụchara nwa amụọ nke ahụ si mmemme nke bụ eziokwu ọ na-adịkwa nka ma afụ nwa n'anya Nduka akụ nwatakịrị nwaanyị ịfụkwazịrị kalị nke isi Abuja wee kpọrọ nata ma nke abụrụ nke Abuja onye a bụ onye Nsụka ọ nọ nso onye be ya ọ na onye Nsụka Nduka ịfụli ya n'anya ọ fụrụ gị n'anya enwere ọkụ na-enwu n'etiti gị na onwekwa ya asị gị danyụkwa ya kịta ya weta asị gị na kemgbe m fụchara amazi nke ahụ si amazịkwa m ihe m ga-eme achọghịzi m ịnụ ya ekwekwana ka ntị na-abụ ọnụ ya o Nduka
ọmalịcha nwatakịrị isi Abuja kpọrọ nata nwatakịrị mara mma nwere obi umeala nwata nwaanyị a dịkwana mma ọnụnụ Ndụka akụ ọ bụrụzie nwa Nsụka Ndụka amakwana m iru n'aja o imechukwana m iru o mana imekata nwa ya ama Anyaga challenge ya Ada once ago Ada once ago As a big leg maka confusion Le kwano once ago Le kwa confusion Eji kwano yo man ya we busara yebu Makime bweya ke kunu me Okay, we me say bi match na ebe anyị n'ụgwọ a ma etobe ni gachi. Ne wa godi o. Pero ọdụ nwere. Asin ka mbia bu na agba egwu nne ku nsi agba egwu. Ogo, kem keme ka itemeni gị. Bia. Kem keme ka itemeni gị na ya agbasa amakwa. Ha pa nsogbu adịrọ. Ọ bụ nnu mesịta ka ọ bụsọ ọzọkwazi. Nsogbu adịga. Anyị emeri asala echi. Anyị ete egwu echi. Echi nka. Anyị ete egwu echi. Nje kita na lara ụlọ kita nwe ya ma na-ebu n'obi m hey chief ozie ko ka bịa n'ebe m na-agba egwu ibu m na-agba ibusi ahụ furu unu yiri ka ndị mmadụ si gbakọọ na-ene n'onu hey maazị nke a na-agba ncha nsogbu adịrọ na ka ị nọzi kịta I like them. nsogbu adịrọ ka m bụnazie na gị enyela onwe gị a na-eji megide dispense jeje a ga-eji ụkọ mba adị m enye onwe m nsogbu ọ mụnwa chọrọ ibu na gị banye ka m bụ na gị nsogbu adịrọ enwe gozie nnu gị Adakana munachi biko kwara na yaka Adakana munachi anaeku eku Okay, go O nwere ego ubere ahụ m ọnụ o nwere na oyi ye ka atigu m epego m na moto ka na oyi je ka atigu m o esi ka ị na-agbala ụdị ọsọ niile a ya bụ ntu oyi esi nju oyi nju ụgụrụ onye ha na-akpụ ya ọ dị egbu mmadụ o ọ na-ajụ oyi iwu ke bọbụ dị ke mọtụarị ọ bụrụkwara m jee ọhụkwa m na eme ahụ gwara anụ ga ete ekikokwe gị menu ọ fụọ gị fụkwara kwa nsogbu adịrọ o ya banye banye nsogbu adịrọ kama maka mmadụ nata nwa obere ya hụ ya egbukwe m o nwere ife ọ ga-eme gị ogbugo m nwa nọ n'ime ya banye ebe afụzina banye Biko kwara na yaka Adakana munachi biko kwara na yaka Adakana munachi anaeku eku Asima anaeku eku Nkariga mwanguka Nkariga mama Anabaronka nejuwana Ada nsaka Ada obisuka Nsaka sade Ada imensaka Ada enuwezeke o nwere ife ọzọ m na-akọwali na-abụrụ na m fụrụ gị n'anya atụ m ngege like ọ tọkwa ogegekwa hapụgodo ogege hapụ ogege n'akụkụ ife na-agwa gị na mụ na onwe m like gị achọrọ m ka nnọọ ka ịbụ nwunye m like ị mara onye m bụ ọ bụ ka ọ bụ na like onye hụla ehe na like gịrị ka hafụ m biko hapụgodo nke ịma gị ife kasị mkpa bụ na m ụlọ ọfụ gị biko etile m na-egbagharịa
ị chọrọ ka m si ekpuru ana yọ magi eji m eze chite oke abịa ma yọ gị hafụ m eka na ọgbanaghị m na gị akpụkpọ ụkwụ nwekwere saiz na ọgbanaghị m na gị hafụ m eka ka m jegide n'onwe m ka m ha ịwụ gị ifu ekiri moto enweghị m ego biko hafụ m jegide n'onwe gị biko eziokwu na akpụkpọ nwere saiz ọ gị nwa bụ saiz ụfọdụ nwunye ebe ị na-agba egwu elekọta nga anya ife ekwu ị na-eme gbuji ife ọchị gị ife mkpụrụ anya gị hai na-ajụ onwe m ọ bụkwa ofu Chineke akelu dis girl ekelu ndị ọzọ enegide ngara ebe na-agba egwu isi mgbaka na-achọ ịbịa m isi mgbaka ka etinyelenu m na problem etinyenu m na gbagharịa mana eziokwu na isi mgbaka emelenu gị na-ejighị m eko m ji ekoko ezilekwa afọ m na ezi adịghị anụ ka biko lagide nwa onye ke lagide n'onwe ego lagide tinyere m na gbagharịa hei ọ sị na ọ lagidekwa ya bido na-ekwu nlagide maka confusion lekwanu nwansaka lekwa confusion ejikwa na Oyoo mana ya wee gbusara ya egwu maka imekwe ya ọsịga ndụ m ngege nkọrị achọrọkwa n'ụzọ biko rekọna ya na Chukwu ifekwara Chukwu n'anya biko fegidere ya aka ọ bụ na inwe nsogbu adịrị biko ọ bụ ya bụkwa ihe Ndụka gwara m ọ sịrị m na ọ chọrọ ka ọ lụgide m gịnị gị isara asịrị m na m achọghị sọsọ Oyoo m gịnị ọzọ bụ ị chọrọ ka m gwa a gwara m anaghị na m achọghị ma ọ bụ na o nwere nwaanyị o diletere ịhụgụ nwaanyị hụ ya na ya na-eso eri achọghị m itise mmadụ ya bụla iduga maka m iduga maka liburu m lenya Oyoo m espikilekwe gịnị bụ na m ahụghị na ya ịmara na m hụrụ gị lenya ịmara lekwere ihe mere bụ na agwara m anaga ka o jegide n'onwe ya n'ike okwu adịghị m ka Oyoo m biko awọtachile m ayọkwara m gị ayọ Oyoo m biko Oyoo ka awọtachile Oyoo biko n'ike n'ala Oyoo ekwetara m n'ife ị na-ekwu ọla ọ bụrụ ya bụ nwanne m nwoke gbaba ọsọ bụ ife ga-solve the problem ịbụ nwunye nwanne m nwoke nke ịma ya na achọrọ m ka ị nwee ntasi obi nwee ndidi nwee nnagide jichi ya chim ọkwa unu fụ onwe unu n'anya mgbe unu nọ n'Abuja na-alụ ọvụ onwe unu kịta mmadụ abịa iti ilu na ọgbaghara ghọtara m nya achọrọ m ka obi gị lụọ ana yọta ka obi gị sie ike achọrọ m ịma asịrị ndị mmadụ na-akụ fakọlụga n'elu fakọlụga na mụ a na-akpa ego achọrọ m ịma ife mma bụ na ibu onye nwanne m nwoke akwụ m gị n'azụ Ego, Emma, all those things equal now. Amame, I know all, but I need your father's support. If how we sleep at night, God, they are total strangers. Ogeba, as in total strangers. I want to Romo, seriously. No. Even now, on a one yafa. Meaning what? Seriously. Guess when if a man is a bag, no, Drama, guess if is a messy like this, or Drama. When I rap, even a papa in a wheel, your time. I'm more than a papa, you was say you could be a gay one, a cigar jury. But I saw a trumka in where Mobile open an emo bigachum cab. Kidi, King Wendy did it, Uncle Akungenazo. Akungenazo, when you're capable, your time. Akungenazo becone. You did, Papa. Get come back. Where can we move? Yellow one can do cafe. Near if you know the one your guy. Yeah, I provoke Panamo. Madame, speak. Kake speak.
anaghị m eprovoke mmadụ, anaghị m achọ okwu ka ịhụkwara m na ana m anọ ka nwa mgbenye, anaghị m achọkwa okwu. Mechie ọnụ gị. Ndụka enyi nwaanyị ọ ga-alụ, ha na-akwadowe maka agbamnkwụ imekata mme enyi ochie nche mmadụ ebe mmadụ nwaanyị ahụ mmesi aga efu ma mmega akụba na madam espikle maka mama m, ha fụgide mama m aka ka aka. Ndị be anyị aha anụ ndị Nsụka, ndị be anyị anaghị anụ ndị Nsụka. Ị na-etukwa maka ebe aka ya agaghị imekata m emuchi gị azụ ebe a maka okwu a, mmekata bịakwa ebe a ọzọ maka okwu a. Anụkwaghị m achọ okwu, espikilekwe maka mama m. Anọkwanụ m onwe m, achọkwaghị m Ndụka, na-anọkwanụ m onwe m na-ete n'onwe m egwu. Ọgụ na-elekwe m anya ekiri m n'ugwu, chọrọkwa m bịa gwakwara m anụ ga na ọnwa ọkụkọ kwa gị. Anọkwanụ m onwe m, ị bịaghị na-eti m confuse n'isi gị na-akọnụ m maka mama m. Hafụkwanụ mama m eka o, hafụkwanụ eka o. Korodo, ị na-achị nwa ha gidele ndị na-ekiri agbagi korodo, agbagi agbagi korodo, agbagi korodo, agbagi korodo, agbagi korodo, agbagi korodo, agbagi korodo, agbagi korodo.
ihe dị n'alụmalụ di na nwunye karịkwara n'ihe ị na-eche. Mgbe ị bịara ebe a nwa kpọtara anyị ọla mma si ọ bụ onye ọma gị hụrụ n'anya ị ga-alụ, anabatachaghị ya, mana mgbe ị bịa tọtuo ntị ya na kọbara m gọsịara m ka isi hụ ya n'anya, m wee sị ya bụrụ n'eziokwu ya gara onye ka ichigatakwara sị na ọ bụzikwaghị ya na ọ bụ onye Nsụka, onye enweghị ka o si gbara gị na ya na-abụ ka esi na ọ bụ ya ka iji alụ ijikwa anya gị. Papa, ihe dịkwa nna ndị na nwunye etu mụnwa si ghọtakwa bụ mmadụ na-abụ nọ n'ime ya bụ ife dị mkpa, etu ha si wee fụ onwe ha n'anya, etu ha si ghọta onwe ha. O nweghị ihe o mee ma gị na-agba ọgbalụ mụ na agbaghọ maka nna ala ụlọ n'abalị ife dị n'ime ahụ akọwalụ ọnwa ihe dị n'ime na ụdị ịfụnanya ịfụ ya ọ bụ ụtọ nwaanyị na-ebugharị gị ese ị hụrụ ya n'anya, ịma onye ọgwụ ọfụma, ịma ezi na obi ịma, ịma ntọ na ala ha, ịpụtasị m na ị na ọ bụ onye Nsụka ka ị ga-alụ ijikwa anya gị anabataghị ya ka gbuo ya. Adam o ideje. Ọ gị maka mma m so na chọm. Ọ dịkwa mma. Ọ dịkwa ya asị. Ndị bụ nụkwanụ. Anyị dọ igere eku mmiri. Asịrị m ka m bịa hụ ma gị maka ihe ehu egwara m. Ọ kwesịrị na ị chọrọ ịlụ m. No, kwa ngwa na mfole n'anya. Speak lekwe, biko speak lekwe. Speak do me speak. I love you, afum gị n'anya. Ọwụ ọkụkọ ga-ekere ọwụ. Cheru na ọ bụrụ ọkụkọ na-anụ gị n'ọmụmụ na-anụ gị. Asịrị m na ọwụ ọkụkọ gị na-emekọ gị enu gị. Chere ka m kọwa mana gị, ịmaga m, ịmarịsị m na-ata mgbashi, ịmarịsị m na-ezo oshi, ịmaga ọ na-adọ ya ịkwadoro ọlụlụ nwaanyị, eleta onye ịmara. Nwa ahụ idiletere ọkwa ịmara anaghị, ya bụ ijije dịrị enu gị from Abuja lata. Elata ị chọrọ ka ị hafụ ọ dụnụ gị ọyịna gịnị ga na-atị ịdị gị confuse n'ishi bụrụ achọrọ m ka icheme enu gị echeme maka na nke m nma ọwụ ọkụkọ gị eche ekugo meme enu gị ọwụ ọkụkọ gị biko ewele n'ime iwe onye abụ m sịrị ka m bịa kọwa manụ gị ezigbo ihe ka bịa Okay, I'm going to go. Mbano, ịmọgo na etu ọmụna gị na-arụ bụ obodo ezigbo anyị dị n'ezigbo ọyị ọ bụ na nwee ike ime nwoke ndị gị na-emekwa gị a ga-enyere onwe anyị aka ọnwa ife m ga-eme nwere gị mmele gị ọnwekwa ife m bụ n'obi onye dị bụ ogige a na-abụ mgbe ọra m na-akwụrụ oge na-akpọkwa ogige ngege n'ego achịta mama gị chọrọ ihe ejikwe gaje ma mama gị ma nwanne gị aka ime bishile weta onye nwaanyị tọchi enu gị ya atọghị ka ọzọ na-abata ọ na-abata na-enyekwa gị ịghọtaghị m asịrị m sa akwụghachi gị mmaji ịbịanụ ngwa ka m bịa gbada nla dogide ọyị kilechere m nwunye gị nsogbu adịrọ onye nwaanyị tọchi enu gị mbụ ishile weta ya tọchi na ya tọghị ntọghị ka a na-ekwu ngwa dịgide ọyị Papa, Mama, asị m ka m were ohere anyị ọnụ mgbaghalụ
gbasara akparamagwa mkpazi n'ikpeazụ a amaghị m nnọọ ka o si mee na biko anụ ayị unu n'ụdị ife anụ ama mmezikwa ọzọ biko ụgbọala biko nwa m ọ mụ na nne gị anọ ebe a ka ị jere ure banyere onye kpọtara anyị ebe a na ọnya ka eji arụ anyị kwerecha ịgbakwa okirikiri si na ọ bụ ọzie n'ọnwa Nsụka ka iji anụzi hapụkwa na anyị bi ebe a anyị abụghị ndị Nsụka omenala anyị na ha abụghị ofu itere anyị ure were nsị ezi wee plasta ihu anyị mana amaka owute na anyị ka o si wute ọla mma anụ ebe a na-akwa ya kacha njọ ya ka ị marakwa ihe ị na-eme Hola. Sama muda. Sama muda. Itu baru. Apa? Itu suka mau kami yang mana? Film ni mesra mana kami mesra yang baru. Mana mereka yang baru ni film ni film ni job nasi baru baru. Kan mereka yang kau ni runem kan nama mereka. Noti fama menatos. Enwezi m ike iji ihe ọzọ tụnyere gị n'ụwa ma ọ bụ si na m chọrọ ịlụ nwaanyị ọzọ Brother biko bụkwasịla maka ihe na-ayọ biko ịkọkwa m apology kwesịghị m mgbaghara unu egbuzi m egbu adanne m gbagbalụ kwuo ọnụ chi anụ m ọchị na gezi nke machibere ihe ịgbalụgo obere anwụ nwaọma